Yo, can you do me a favor? Can you grab the wine and the chalice and put it back there, please? Thank you.
n'afa Nna na Nwa na Mmụọ Nsọ. Ka ngọzi nke Onyenwe anyị Jesu Kristi na ịhụnanya nke Chukwu Nna na ịdịkọ n'otu nke Mmụọ Nsọ na-enye dịrị unu niile. Ụmụnne m na Kristi, tata bụ ụka anyị ji eme nnukwu mmemme nke ụka a na-akpọ Divine Mercy Sunday. Tata bụ ụbọchị ụka ji egosipụta n'ụzọ pụrụ iche ịfụnanya na ebele nke Chineke n'ebe anyị nọ, ya na n'ụzọ pụkwazị iche Chineke ji akụziri anyị ka anyị nwebekwazị ịfụnanya na ebele n'ebe mmadụ ibe anyị nọ. Tatakwazi anyị na-echeta n'ụzọ pụrụ iche Ezinne Doratia Agwe, onye nke rapụrụ ụwa anụnwa, onye anyị na-emekwazi mmemme nke mbilite n'ọnwụ nke ya. Anyị na-ayọ ka Chineke onye fụrụ anyị n'anya nabata nne anyị, nwanne anyị nwanyị Dorati na n'eze n'igwe, na site n'ekpere nke anyị na-ekpe n'ụbọchị tata na aja masị nụnwa na ọ ga-emepeli ya ọnụ ụzọ nke Paradaịs. Anyị nwekwazịla ọtụtụ ebumnobi ndị ọzọ nke anyị ji gbakọta ọnụ n'aja masị n'ụwa ka anyị natazia n'isi ana runye Chineke ebumnobi ndị ahụ niile. Ụmụnna, ka anyị kwado onwe anyị nke ọma maka nnukwu eme nke Eucharistia n'ụwa site n'ikwupụta njọ anyị. Ekwupụta m ngwa Chineke ji ike niile. Chineke ji ike niile mere anyị ebere, gbaghara anyị njọ anyị, duru anyị na ndụ ebebe. Otito dịrị Chineke n'enu kasị enu.
Chineke onye ebere dị ebighị ebi, iji emume ncheta ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị na-amụnyere ndị nke gị dị nsọ ọkụ nke okwukwe, biko mụbaa amara nke inyere anyị, mee ka anyị niile ghọta nke ọma ihe bụ na-asachapụrụ anyị njọ, bịakwa mụgharịa anyị ọzọ na mmụọ, mekwa ka anyị ghọta ụdị ọbara ejiri gbapụta anyị. Anyị yọrọ nke a site na dị nwe anyị Jesu Kristi nwa gị, onye gị na ya dị ndụ na-achị n'ịdịkọ n'otu nke mmụọ nsọ, otu Chukwu, site n'ụwa ta ụwa niile. Ihe ọgụgụ nke mbụ. Ihe ọgụgụ ewetara n'ọrụ ndị ozi. Isiokwu: ọnụọgụgụ ndị kwere n'onye nwe anyị na-amụba kwa ụbọchị. Ọtụtụ ihe ịrịba ama na ọrụ ebube nke arụrụ ndị mmadụ site n'aka ụmụazụ Jesu. Ndị niile kwere ji otu obi na-ezukọ na mpaghara ụlọ nsọ ukwu Chineke a na-akpọ mgbe ụlọ Solomon. Ma ọ dịghịkwa onye ọbụla na-anọghị n'otu ha. Ọ dịrị mfe inweta obisi ike isonyere ha. Ọ bụ ezie na ndị mmadụ niile kwuru okwu dị mma banyere ha, ma Chineke tụkwasịra ha igwe mmadụ, ma ndị nwoke ma ndị nwanyị, ndị ji obi ha kwere n'onye nwe anyị, n'ihi ọrụ ịtụnanya nke ndị ozi na-arụ. Ndị mmadụ na-ekutere ha ndị ọrịa n'ezi, ụfọdụ ka ha na-atụgbochi ụzọ na ute, ma ọ bụkwa n'akwa. Nzube ha bụ ka oyiyi Pita wee dakwasị. Ụfọdụ n'ime ha, mgbe Pita na-agafe, ka ahụ dị ha mma. Igwe mmadụ sikwa n'obodo niile dị Jerusalem gburugburu gbakọọ, kutere ha ndị ọrịa ma ndị mmụọ ọjọọ ji. Ha wee mee ka ahụ ha niile n'otu n'otu dịkwa mma. Okwu nke osepụrụ ụwa. Abụ ọma na azịza ya. Nyenụ onye nwe anyị ekele n'ihi na ọ dị mma, n'ihi na ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ụmụ Izrel kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ụmụ Erọn kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Ka ndị niile na-atụrụ onye nwe anyị egwu kwuo sị, ịhụnanya ya enweghị ngwụcha. Azịza: akpọgotiri m ike ka m daa, ma onye nwe anyị nyere m aka gbapụta m. Onye nwe anyị bụ ike m na ukwe m, ọ bụ onye nzọpụta m. Ụda mkpu ọṅụ na mmeri dị n'ebe obibi nke ndị ezi omume. Azịza: nkume nke ndị na-ewu ụlọ jụrụ ajụ aghọọla ideju ụlọ. Ihe a bụ ọrụ ebube nke onye nwe anyị, ma ọ bụkwa ihe ịtụnanya n'ebe anyị nọ. Taa bụ ụbọchị nke onye nwe anyị mere. Ka anyị ṅụrịanụ ọṅụ, bịakwa nwee obi aṅụrị. Ihe ọgụgụ ewetara n'akwụkwọ mkpughe. Ọ bụ m na-edere unu akwụkwọ a, mụ onwe m bụ Jọn, nwanne unu na onye nna ya so nwekọọ
otu ahụhụ na otu alaeze na otu ndidi ahụ dị mkpa n'ime Jesu. Ndị ọchịchị mere ka m nọdụ na Patmos, ala ntakịrị mmiri gbara gburugburu, n'ihi na m na-ekwusara okwu Chineke ma gbakwara ihe Jesu kwuru akaebe. Mgbe m na-ekpe ekpere n'ụbọchị nke Onyenwe anyị, ya bụ n'ụbọchị Sọnde, Chineke mere ka m nọrọ n'ime mmụọ, m wee nụ otu oke olu dara ka opi igwe n'azụ m na-asị, ihe niile ị hụrụ dee ha n'akwụkwọ, zigakwara ụka asaa ndị a, zigara ụka dị n'Efesọs, na nke dị na Smina, na Pegamọs, na Tiatira, na Sardis, na Filadelfia, na Laodicea. M wee chigharịa ka m mata onye nwe olu a na-akpanyere m ụka. Mgbe m chigharịrị, ahụrụ m ihe ịdọba oriọna asaa nke eji ọlaedo kpụọ. Ahụkwara m onye dị ka nwa nke mmadụ ka o guzo n'etiti ihe ịdọba oriọna asaa ahụ. O yikwa uwe mwụda ruru ya n'ụkwụ ala, werekwa ihe okike ọlaedo kee n'obi ya gburugburu. Mgbe m hụrụ ya, m wee daa n'ala ụkwụ ya dịka onye nwụrụ anwụ. O wee bikwasị m aka nri ya sị, atụla egwu, abụ m mmalite ihe niile na ọgwụgwụ ihe niile. Abụ m chi ahụ nwe ndụ. Enweburu mgbe m ghọrọ onye nwụrụ anwụ, ma lee, adịzi m ndụ mgbe niile ebighị ebi. Ọ bụ m ji mkpịsị igodo nke eji akpọchi ọnụ ụzọ ọnwụ na ọnụ ụzọ ọkụ ala mmụọ. Ya mere, dee ihe niile ị hụrụ n'akwụkwọ, ma ndị ị hụrụ na-emezu ugbu a, ma ndị a ga-emezu n'ọdịnihu. Okwu nke osebụwa. Jesu kwuru sị, ị kwere n'ihi na ị hụla m. Ngọzi dịrị ndị na-ahụghị m n'anya ma kwere. Onyenwe anyị nọnyere unu. Ihe ọgụgụ nke ya si n'oziọma dị nsọ nke Jọn dere. Na mgbede nke ụbọchị ụka ahụ, bụ ụbọchị mbụ n'izu, ndị ụmụazụ Jesu zukọrọ kpọchie ụzọ n'ihi egwu ndị Juu. Mgbe ahụ, Jesu bịara guzo n'etiti ha sị, udo dịrị ụlọ. Mgbe o kwusịrị nke a, o gosiri ha aka ya abụọ n'akụkụ ya. Ya mere ndị ụmụazụ ya ṅụrịrị ọṅụ mgbe ha hụrụ Onyenwe anyị. Jesu wee sị ha ọzọ, udo dịrị ụnụ. Dị ka Nna m siri zite m, otu ahụkwa ka m si eziga ụnụ. Mgbe o kwusịrị nke a,
o kusara ha ume sị ha, naranụ mmụọ nsọ. Ndị niile unu gbaghara mmehie ha agbagharara ha, ndị niile unu jụrụ ịgbaghara mmehie ha agaghị agbaghara ha. Otu onye n'ime ndị ozi 12 ahụ, Thomas, nke a na-akpọ ejima, esoghị ha nọrọ mgbe Jesu bịara. Ya mere ndị ozi ibe ya ndị ọzọ wee sị ya, anyị ahụla Onyenwe anyị. Thomas wee sị ha, ọ bụ naanị mgbe m jiri anya m hụ ebe ntụ kpọpụrụ ya aka, ọ bụ naanị mgbe m tinyere aka m n'apa ntụ ndị a, ọ bụkwa naanị mgbe m tinyere aka m n'akụkụ ya ebe a mara ya ube, ka m ga-ekwere na o si n'ọnwụ bilie. Mgbe ụbọchị 8 gasịrị, ndị ụmụazụ ya zukọkwara ọzọ n'ime otu ụlọ. Thomas nọkwa n'etiti ha. A kpọchiri ụzọ akpọchi, ma Jesu batara guzo n'etiti ha sị ha, udo dịrị unu. Wee sị Thomas, were mkpịsị aka gị tinye ebe a, lelee aka m abụọ, setịpụkwa aka gị tinye n'akụkụ m. Abụla onye na-esi agụgọ, kama bụrụ onye kwere ekwe. Thomas wee tie sị, onye nwe m na Chineke m. Jesu wee sị ya, i kwere ugbu a n'ihi na iji anya gị hụ m, ma ngọzi dịrị ndị na-ahụghị m ma kwere. Ọtụtụ ọrụ ebube ndị ọzọ ka Jesu rụrụ n'ime ndị ụmụazụ ya, ndị a na-edeghị n'akwụkwọ nke a, ma e dere ndị a ka unu were kwere na Jesu bụ Kristi ahụ, nwa Chineke, ka unu wee site n'okwukwe unu nweta ndụ n'aha ya. Oziọma nke osebụwa. Otito dịrị Jesu, onye jisi ike, onye gbakọta ya lụ. O meworo m ya, o meworo m ya, ihe mmadụ apụghị mere m, ihe mmadụ apụghị mere m. O meworo gị, o meworo gị, ihe mmadụ apụghị mere m, ihe mmadụ apụghị mere m. Ọnwụ nwụrụ n'obe, ọnwụ nwụrụ n'obe, ihe mmadụ apụghị mere m, ihe mmadụ apụghị mere m, ihe nne m apụghị mere m, ihe nna m apụghị mere m, ihe nwa m apụghị mere m, ihe di m apụghị mere m, ihe nwunye apụghị mere m, ihe unu na-apụghị mere m. O meworo anya, o meworo anya, ihe mmadụ apụghị mere m. O meworo, ihe mmadụ apụghị mere m. O meworo m ya. Amen. Amen. Aka anyị jụrụ eju tata.
nye okwu erika amara ebe a ga-esi bido ebido. Nke mbụ, okwu nke mbụ anyị nwere bụ gịnị? Okwu nke bụ anyị nwere bụ gịnị? Ọnya ga ngwụ na okwu erika tata. Aga ekwu m na okwu erika unu chee na m aghọtara ihe m na-ekwu. Okwu nke abụọ bụ nke a. Then okwu nke ịtọ bụ gịnị? Ịfọ na ebe niile jụrụ eju taa. Nke mbụ ka anyị kene Chineke maka Pope anyị, which also connects us to this. Maka ọ bụ na amaghị m last Sunday, amaghị m ebe m kwuru okwu Chukwu about the mercy, that I spoke extensively about the teaching of the Pope in connection with this. Divine mercy. The first question bụ, gịnị mere ụka ji tinye nnukwu mmemme n'ụwa ozugbo Jesu kulitechara n'ọnwụ? Ihe niile surround faith, okwukwe mụ na gị nwe tata. Ihe bụ okwukwe mụ na gị nwe tata bụ gịnị? Resurrection. Maka the Bible said, if Christ had not risen from the dead, achọrọ m ịnụ n'ụlọ. Ịmasị m na a ga-abụ, agwefu, unu ga-abụ Catholics more than the Pope. Ọ bụrụ na Jesu ekulitere n'ọnwụ, gịnị ga-eme? Nke a kwuru Bible 101. Na ọ bụrụ na Jesu ebilitere n'ọnwụ, na okwukwe anyị nwere mere gịnị? Nara n'iyi. Because resurrection, ụka na ihe niile ha na-eme abụrụ the same. Mana ihe meli ahụ jụọ dị iche na Chineke gbadatalụ n'ụdị mmadụ. Were nwa anyị dịka anyị dị. Fụ adịghị ike anyị, fụ mmegbu anyị, fụ obi ọjọọ anyị niile, fụ ka anyị dị wee sị na ya ga-emeli ihe ndị ahụ niile. Ọnwụọ, melie ọnwụ. Mana tupu ọnwụọ, enwere nnukwu okwu o kwuru n'elu obe. O kwuru okwu ịbụọ dị very spectacular in the cross. Nke mbụ sị, Father, forgive them for they do not know. Ngwa n'ezie na onye nọ na-apụ ọnya. Maka ihe nje ekwu bụ, sometimes you put yourself in the context of Jesus. If you were Jesus, amaghị ube n'akụkụ, onye gị ntụ n'aka, abụọ ga-asọ n'iru, ndị niile imeli ihe ọma. Just ebe ị ga-ewetagodi bụ ụmụ obele dọla anyị na-ada esendị na Nigeria. Isendị alụ mmadụ dọla na Nigeria. Onye ahụ akpọrọ gị sị gị thank you. 1 week gaa, 2 weeks gaa, gịnị ga na-abịa gị n'isi? Thank you. Then chekwa ka anyị bịa. Then emechazịa after 3 weeks. Onye akpọza gị na phone sị gị na agụ na-agụ ya na ndị bie. Gị ga-eme. Onye nọ n'iru ebe ahụ, n'ihe a ga-agwụ ya bụ agụgụ gbukwa ya ebe ahụ. So which is a normal natural reaction nke anyị ji bụrụ mmadụ. Mana na-enezie na onye akpọrọ ube, mee ka aja, mee ihe niile emelia, gịnị pụrụ ya n'ọnụ? Ọ sị, gbaalụ ha, maka na ọ bụ na ha mụ ihe ha na-eme, na ha meme gịnị? Na ha meme. That is the super and the power of the mercy of God. I have the mercy of God. Onya bụ nkuzi ahụ je ide na ihe bụ the apex of his teaching. Ọnọkwana n'obe ahụ otu ọzọ pụrụ ya n'ọnụ ọsị gịnị? It is finished. N'ọgwụgwọ. Nye emechaghị ihe niile a ga-eme eme, nye azọpụtaghị anyị niile. It is finished. O kwuchakwukwo n'ihe niile. O wee kụziela anyị bụ ihe bụ mercy, ime ebele. Then another question I ga-ajụ onwe anyị bụ, kedu etu ụwa dị? Melu nna anyị dị asọ ji wee sị, I am coming back again to
preach the message of mercy. Maka na obi mmadụ kpọrọ nkuri nne. Obi mmadụ kpọrọ nkuri nne, obi mmadụ kpọchila akpọchi. A na-ekwu osi na ntị nke a na-eme gịnị? Osi na ebe na-apụ. Nna anyị dị asọ n'ịkatasị mba. Na mama arapụghị etu a ka m bịabakwa ọzọ. O wee bịakwute nwata nwaanyị a na-akpọ Fortunata. Wee sị Fortunata, nye achọrọ ka agbanwe obi ndị mmadụ ka ndị mmadụ nwee obi ebele. Na obi ebele adọrọzi n'ụwa anụwa. E wee wepụta Divine Mercy Chaplet wee sị ka ekpebe ekpele ka obi mmadụ dịtụ nlo. Etu a ka ekpele Divine Mercy si wee bido. And kedu mgbe eji ekpe? At the hour of mercy. Mgbe ahụ Jesu kwuchalụ, forgive them. 3 o'clock. Urunati si megene kube. Onya koka na emetata. Nya bụ na na-anya n'ihe mercy ọ dakwa na nkuzi pope, because ị na-anya ihe niile pope n'ụwa kuzili. Eji money dị very spectacular about him bụ gịnị? Mercy. In what he ọzọ bụ major teaching here in the whole of his papacy bụ gịnị? Obi ebele. Ka mmadụ nwee obi ebele. Now, I nwere ike inye anya on 2 sides. Number 1, obi ebele Chineke na-enwe n'ebe anyị nọ. Ya na obi ebele anyị nwa kwesịrị ịdị na-enwe dị ka mmadụ. Obi ebele Chineke. God is very merciful, but not just God. But not na-eme ebele. Onya ka akwụkwọ nsọ si wee sị, even if your sins is as dark as scarlet, na gịnị ga-eme? Na ọ ga-eficha nwunye. Na ọ bụgodị na njọ anyị na-eji oji dị ka unyi, na Chineke pụrụ ime gịnị? Ịsacha. Na ọ na-eficha ndị anyị ọ sị, if God marks our iniquity, kedu ihe Sam kwuru? Sam sị, if God marks our iniquity, who can stand? Onye ga-akwụdo ọtọ? Na ọ bụ na Chineke gụba ka anyị dị, akwụkwọ nsọ sị na even the holiest person, the most righteous person, na-eme njọ 7 times a day. Multiply it by 30 days in a month. Multiply it by 365 days in a year. Mana Chineke na-agbaghara anyị. Kedu ihe Chineke na-edebe? Humility. Humility. Come before me. Also, tear the garment of your heart. Gị dọka akwa obi gị na ịdọka ya, I will meet you where you are. Ị ga-afụ ndị mmadụ sometimes efu na ụfọdụ ada agba alụkwudo onwe ha. Sometimes ị ga-afụ confession mmadụ jelu 30 years ago. After 30 years, o megene. Ọ ka na-ekwe. Gịnị ka o ji ekwe? Ihe ojiji a na-ekwe bụ na okwukwe ya move ha beyond ịghọta na Chineke agbaghalụ gị. And that's why again, if mmadụ, ihe mmadụ mere 30 years, enweghị ụbọchị nkọrọ akụkọ. Even the level of unforgiveness nọ mmadụ n'ime. Mgbe m nọ na Nigeria, enwere akọbụgo m ihe before, I guess. Eje m ikpelu di na nwunye ikpe. So, bịa benda. Nwunye bụ onye bịa kpesa. Nti okay, I went. Ebido okwu. Ịma na ụmụ nwaanyị na you see her computer. You see her the well padded and coded. So one year you don't care. Piam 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 date and time. Even one obu na at the time now come along at the time obu hand in the only draw the record. Now what put here ofu. You na bia you see hi working ke okwa ajo mmadụ. Ona what put here ofu. Gugide time even na ihe mama die merie die we na eni anya mama ya men even na back ya bụ nwa nke ebuo bịa jechu na ọgwụ doctor see ọma even na that date in the evening time. Say okay. Ene nwoke na efu na ekpeja ni ekpeja. Ka eme nwoke me nwoke ba sị mfa na mu chelo ka abịa.
ịma na anyị nọrọ na be mmadụ ọzọ gị chelo ka ya bịa ihe na-abụghị na-aga gị n'obi aida na ọ gara ọfụma ma ọ na ọ gara ọfụma, then the next thing be na-enego the exit door in case. So nne exit door ada ama ma Ọnịcha gwalụ a na-eme nwoke wee je bupụta nnukwu akwụkwọ nna agwa gị ha ọmarịcha dayari bupụta n'ọlana o wee bụrụ na obido nke fada na mmanya ya dị echeta ihe na mmanya ya dị echeta ihe mana nwunye ya na-echeta ihe hinne. So na ya amalụgo na mbọsị a ga-aka ikpe a na agha ekpegbu ya na ya zo dayari ezo na nwunye ya fụnụ ha dayari a ojebọpụta dayari a na 25th of etu a ka esi na-asakatazi dayari asakata dayari a nsị anọ na nkịta ka m fụ n'ụlọ na-abụ tọrọ atọ because enwere ụdị animosity ihe ga-emekọtazie mmadụ ojedebe n'akwụkwọ na-rekọd sọsọ my wife n'ime akwụkwọ a kedu etu a ga-esi wee pụta ije ahụ? Why? Because they have not transcended to the level of mercy. Because mercy comes with lots of forgiveness. Obi ha kpọchalụ nkụ n'ebe ibe ha nọ. Mana ọnya ka Chineke na-akụziri anyị tata. That we have to move beyond just mere justice. Justice is, if you give me, I give you. Committee of friends, etwolum emengene atwolunge. Obere, anu me enyo nde tolu me enwe keje nwe the record dobe ndo ọbụla atụlụ m mgbe atụlụ m emengene onye na-enye anyị bụ onye anyị na-enye ọkwa onye nye anyị emegene anyị enye all justice. Mana ọnya ka ha na-akụziri anyị that ọ bụrụ na agwa anyị na-akpa dị ka agwa ndị Pharisee, then we are nobody. Osi kedisi si osi onye ohi fu onye ohi bie ọgwọchekwa bịa because anyị niile na wiwi ọ bụ dozi na agbunye m share nke m ka m bụrụ nke eke emuvuo. They understand each other. Onye ada eje ụka fu onye ada eje ụka ibie ha ataka ọjị ọkwa ya nwoke ọma na onye ọ dị nwa aṅụrị eke ihe ọfụma. And so ndị amakwụrụ ọdị Chineke could do basic justice. Mana ebe a na-alụtụla anya aka bụ if we are at that realm, just ojo ha ajọ wee sị ha kedụzi ihe dị iche n'ụnụ nwa na ndị ka anọnya bụ the most incredible thing na-eme ndị be anyị ifu unforgiveness. Maka ihe mgbe ụfọdụ mekwula retreat kọwara ya maka mgbe ụfọdụ a na-ekwu okwu have mercy, forgive. Ọ bụrụkwanụ maka onye ahụ mere gị ihe, maka mmadụ wee kemee gị ihe ọ chọọ dị mma ihe ọ ga na-emebi efe onye ahụ obi ga-eme gịnị kpim ọnụ ma iru gịnị na-echenjie enwe ndị ga-abụ na-eru m anya ọ na-ekpo ha amen. Amakwanụ m? Do I know? I don't know. Ọ gị nwa afọ ya ọ na-afụrụ obi ka ga-eme gịnị ọ na-afụfụ amụrụ ewesị na mgbaghalụ bụ ngị nwa na onwe gị ahụ isizi onwe gị ọkwefuru nwoke a ọkwefuru nwaanyị a I have come to pass beyond this animosity. Only forgiveness. If you hey, Doctor Na, kekime. Ndi begi kwan odem jisikwu ike as long as you be tea if you don't want to drink. But at least you have moved beyond ihobuna. Bobatu ihe n'etiti gị ya. Ka inwe aṅụrị ka mmadụ. And that's why the first okwu Jesu kwuru ka o bilitere n'ọnwụ anachọ ịma the words na dị very vital. Okwu ikpeazụ mmadụ kwuru mgbe ọ na-anwụ anwụ amataka, and people take it very seriously. Now the first sentence or the first three words Jesu kwuru ka o bilitere n'ọnwụ bụ gịnị? Peace be unto you. Why? Because we need peace. N'ime onwe gị
mana onye nwere peace n'ime onwe ọ ga-enye mmadụ peace. And Jesus knew that peace is as vital. If the disciples don't have peace, they can't talk of mercy. If they don't have mercy, they can't talk of forgiveness. Mercy is very important. Atados ni hen tado tadie. No one insect gabo or tado hetua. O ma raponatia. The only time he got rapia bugene, you boy. Ye pidie piboy until he piboy. Let mercy reign in our hearts and in our lives and in our homes. Osobo izine Dorate. I want to play another egwu. She has lived a good life. A life of flamboyancy. A life of generosity. Mother got that this life is given and has to be lived to the fullest. I want 92 or 93? 92. The life 92, 93 in Jesus' name. I got to go. Kaide ki bai. Enya yo nya. Onyo na sonso. Onya bebela ka Chineke mee ka ide kanka onye ya megene ya dịkwa mma. Anya ka ije ju ka nya ka ije ekpekpele nya ka ije ayo amala nya ka ije emekwu ezigbo ihe nya ka ije emekwu ezigbo ihe nya ka ije asị Chineke ka anyị mee ihe ọma anyị mee ihe ọma maka onwere onye m ihe na-azụ ya. Enwere onye mma ihe nwere ike ịzọ gị n'ụwa anụnwa. Enwere ihe a na-akpọ jump and pass. Enwere ihe ọ ga-abịa etunye ebe a etunye ebe a na-emekasị ya maka ịmara nke Chineke ji egbupụrụ gị ndị ilo ịmara nke o ji egbupụrụ gị ihe so that itinye ebe a ọ bịazi ime gịnị ịgafe ị na-agafe asị gịnị hapụ onye a ọ gwọrọ ọgwụ enwere ọgwụ egwọrọ na-amala Chineke amala Chukwu bara ụba n'ebe m nọ ngọzi Chukwu bara ụba n'ebe m nọ amara Chukwu bara ụba n'ebe m nọ amara Chukwu bara ụba n'ebe anyị nọ. Anyị na-ayọ ka mama anyị Dorati zuru ike na ndokwa ka ọnọdụkwa n'eluigwe ebe dị nsọ wee na-enekwasị anyị n'anya na-agọzi ụmụ ya na-agọzi ọgụ ya na-agọzi ikwe na-agọzi ibie na-agọzikwazi ma ndị na-enyeli aka mgbe ọ na-abịa Amerịka n'ụwa ma anyị nwa bụ ndị amara onye ọ bụ mana anyị afụgo tata maka na Jesu dị n'akwụkwọ nsọ sị na ọ bụrụ na edebe ihe niile ya melụ n'akwụkwọ na ọ ma abatacha ana ngọzi ga-adịkwazili ndị na-afụrọ ma megịnị kwelu. So anyị nwa bụ ndị afụrọ ma gịnị kwelu ngọzi ga-adịrị anyị niile in Jesus' name. Ekwe m n'otu Chineke site na mmụọ nsọ ọ bụrụ mmadụ abịakwụgbo obe n'ihe n'oge ọchịchị Pontius Pilate ọta afụfụ ọnwụọ enye ya o bilitere n'ụbọchị nke atọ ka akwụkwọ nsọ siri kwu ọrụ bụrụ n'eluigwe nọdụ n'aka nri ọ ga-abịaghachi ọzọ n'ebube ikpe ndị dị ndụ na ndị nwụrụ anwụ onye ọchịchị ya na-enweghị njide
nna na nwa pụta, onye a na-esebụrụ na-etokọdo ya na nna na nwa, onye si na ndị amụma kwuo okwu, ekwe m n'otu nzukọ nsọ Katọlik na apọstọlik, ekwupụta m otu baptizim nke mgbaghara njọ, na m atụ anya mbilite n'ọnwụ ndị nwụrụ anwụ. Amen. Ekpele nke ndị kwelụnụ mmadụ ịtọ gị du anyị na ekpele Chineke onye fụrụ anyị n'anya, anyị agbakọtago ọnụ n'obi gị n'ụbọchị tata iji welu sọpụrụ gị, iji welu nye gị ofufe. Anyị na-ayọ ka iche ntị ma nụrụ anyị ya anya. ka nnatazi isi a narụnye Chineke ebumnobi ndị ọzọ. ihe ndị a niile ka anyị yọrọ ma kwe na ị ga-emela anyị karịa ka anyị pụrụ ịyọ gị site na Kristi onye nwe anyị. Jaya mama onye kere ụwa kelee Chineke jaya mama
anyị ekele gị daalụ. Anyị ekele gị daalụ, anyị ekele gị daalụ. Ihe nna mere eme, ọ dịghị mma, onye na-enye nwa, anyị ekele gị daalụ. Anyị ekele gị daalụ. Anyị ekele gị daalụ, anyị ekele gị daalụ. Ihe nna mere anyị, ọ dị anyị mma, onye na-enye nwa, anyị ekele gị daalụ. Ọbanụ ụmụnna m ka aja mụ na ụnụ na-achụpụrụ ihe ga-asọ Chineke ji ike niile nara nụ. Onye nwe anyị niile bụ ndị nke gị, biko nara onyinye anyị, mee ka anyị site n'ikwupụta aha gị ya na ọmụmụ ọhụrụ amụrụ anyị nweta aṅụrị nke ndụ ebighị ebi. Anyị yọrọ nke a site na Kristi onye nwe anyị. Onye nwe anyị nọ n'elu nọ. Welite n'obi enu. Ka anyị nye n'ụdị nwere Chukwu anyị ekele. Kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi na-asọ ndụ na anyị ga-eto gị oge niile, o Sebrụwa, ma ọ kacha mba n'oge ugbu a, mgbe Kristi onye bụ Paska anyị na-abụzi ihe jiri chụọ aja, ya bụ ezi nwa atụrụ onye kpochapụrụ njọ nke ụwa, onye jiri ọnwụ nke ya wee merie ọnwụ nke anyị, bịa sị na mbilite n'ọnwụ ya nyeghachi anyị ndụ ebebe. N'ihi nke ya anyị na-eso igwe ndị mama niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe.
nna anyị dị nsọ esi eso gị na-eto ihe dum nsọ, anyị arịọ gị ido onyinye ndị a nsọ terukwasa ha mmụọ gị ka ha wee ghọrọ anyị arụ n'ọbara nke onyenwe anyị Jesu Kristi, onye bịara tupu edunye ya n'ọnwụ, nke o jiri aka ya wee nara o were achịcha nye gị ekele na otito nyawa ya, nye ya ụmụazụ ya sị, nara m nke a, rienụ ya ọnụ, nke a bụ arụ m ka a ga-eduru nye maka ọnụ. Otu akwa ka o siri mee mgbe ha richara nri anyasị, o buru iko mmanya nyekwa gị ekele na otito bunye ya ụmụazụ ya sị, naranụ nke a ṅụọ ọnụ ya ọnụ niile, nke a bụ iko nke ọbara m, nke ọgbụgba ndụ ọhụrụ dị ebebe, a ga-agba ya n'ihi ụnna n'ihi mmadụ niile ka e were gbaghara njọ, na-emenụ nke a na ncheta nke m. Ka anyị kwupụtanụ n'ihe omimi nke okwukwe anyị na-eme ugbu a. Nna, na ncheta nke ọnwụ na mbilite n'ọnwụ nke nwa gị, anyị ebunye gị achịcha nke ndụ na iko nke nzọpụta. Anyị na-ekele gị n'ihi na ikwere ka anyị dị mma ikwuru n'ihu gị na-efe gị. Anyị ji ume arịọ gị ka anyị bụ ndị na-aga nata arụbara nke Kristi bụrụ otu site na njikọ nke mmụọ nsọ. Nna, cheta nzukọ gị gazuru ụwa niile, menụ ka ịhụnanya gị jupụta ya. Gozie Pope anyị bụ Francis na bishọp anyị bụ Robert na ndị ofe ọlta gị niile. Chetakwa ụmụnna anyị ndị ji okwu wee gaa n'ezumike nke ọnwụ, kpọbata ha na ndị ọzọ niile nwụrụ anwụ n'ihe nke ebube gị. Biko meela anyị niile ebere, ka anyị soro Virgin Maria dị ngọzi nne nke Chukwu na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị na wee keta ndụ ebebe, ka anyị sorokwanụ ha na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Ihe niile kere eke na-eso ya bụ Kristi, na-esikwa n'ime ya na n'aka ya, na-edikọ n'otu nke mmụọ nsọ, na-enye gị bụ Chukwu nna ji ike niile, nsọpụrụ na otito niile, site n'ụwa tụ ụwa niile. Zọpụta n'anya anyị na-arịọ gị, osebụrụ ụwa na-ajọ ihe niile, were ebere nye udo n'oge nke anyị site n'inye aka ebere gị, ka zọpụta anyị niile na njọ oge niile. Anyị were gbanahụ nsogbu niile, were nchekwube dị nsọ na-atụ anya maka mbịaghachi nke onye nzọpụta anyị Jesu Kristi. Onye nwe anyị Jesu Kristi, onye gwara ndị apọstụl gị, udo ka m na-arapụrụ n'udo nke m ka m na-enye unu, elekwa n'anya na njọ anyị, kama lekwasị anya n'okwukwe nke nzukọ gị. Nye udo na ịdịkọ n'otu mgbe niile ka uche gị siri chọọ, gị bụ onye dị ndụ na-achị ebe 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 ebe. Udo nke osebụrụ ụwa dịrị unu mgbe niile. Ka anyị nyerịta n'onwe anyị ekele nke udo.
ụmụnne m na Kristi n'elu nwa atụrụ nke Chukwu n'elu onye ahụ na-ekpochapụ njọ nke ụwa anyị niile nwekwa isi ọma bụ ndị akpọ n'ori nke nwa atụrụ Chineke. ka arụ n'ọbara Kristi chekwaba anyị niile wee ruo na ndụ ebebe. Ave Maria, gratia plena, Maria, gratia plena, Maria, gratia plena, Ave, Ave Dominus, Dominus tecum, benedicta tu in mulieribus, et benedictus fructus ventris tui, Iesus. Ave Maria. Sancta Maria, Mater Dei, ora pro nobis peccatoribus, ora pro nobis, ora pro nobis peccatoribus, nunc et in hora mortis, in hora mortis nostrae, in hora mortis nostrae, in hora mortis nostrae. Ave Maria.
Ka anyị ya yọọ. Chineke jike niile, anyị anatala ihe ọgbụgba ndụ nke ọnwụ na mbilite n'ọnwụ Kristi. Biko anyị na-arịọ mee ka ọ nọnyere anyị oge niile. Ayọrọ nke a site na Kristi Onyenwe anyị. Otodri Jesu, second collection. I get also because exactly at 3 I get wear prayers for the divine mercies. So we have to conclude before 3. Tuwara ya mama, si anomena, eze Jesus, tuwara ya mama, si anomena, si anomena, si anomena. Otodri Jesu, parish announcement. Next week, the second collection will be for Mother's Day remembrance. We count on your generosity. Today is Divine Mercy Sunday. We invite you to come and pray during a holy hour with the Divine Mercy devotion at 3 p.m. bilingual. We hope you can join us. We invite everyone to join us in praying the 1000 Hail Marys devotion on Saturday, May 10th, following the 8 a.m. Mass. Practice for First Holy Communion will take place Wednesday, April 30th, and Thursday, May 1st, 6 p.m. to 8 p.m. Please be on time. First Holy Communion is on Saturday, May 3rd at 11 a.m. All are invited. Please be sure to read Father Jose's letter. Otodri Jesu, you have the last Sunday of the month. The youth, please come out quickly for your blessing. Oya chukwu no gaza, Oya chukwu no gaza nepere, Mezaya no bioma, Oya chukwu no ga, Oya zagi, Oya chukwu no gaza nepere, Mezaya no bioma, Oya chukwu no gaza. How many of you hear Igbo? So that at least I know if I will pray in Igbo. No, I didn't say how many of you speak. I say hear. Okay. Okay. Enyemaka dị n'afọ dị nwenu. Onye kere n'igwe na Ostebro wanụla anyị anyị. akwa nruo oge ntị. Lord God, we thank you for the gift of your sons and daughters. They are great gift you have given to us as Igbos, as Catholics, as people in America. We thank you for their lives. We ask that you continue to bless each and every one of them. May they continue to grow in your palms, always direct their paths and guide their ways, so that all their aspirations in this world will be achieved. Everything that is good that they put their hands in, that they will succeed. And whatever that is not good and proper that they are doing, we ask for your forgiveness, and we also ask that you guide them so that they will all turn to become the best gift you have given to us. And so I bless each and every one of them in the name of the Father, and of the Son, and of the Holy Spirit. Amen. Omemma badata narekene iturugeme. Omemma badata narekene iturugeme. Otodri Jesu,
Because this is a reminder that there's a platform created for contributions. I get you late Joy Emeagale. I get you next week. Please, all members should get on that platform, please, and make donations. Please do that. Maka ndị nna, onye isi ndị nna chọ ka remind ya that taa who the last day for you to be part of ihe a ga-eme ndị nne. So please meet onye isi ndị nna ọrụ na irresponsible today. After today, please be sure that you are not part of it. Otorije so. Birthdays, quickly, we have just The a blessings few minutes. of the Lord Remain be where you are. upon Remain where you are, please. We bless you in the name Remain where you of the Lord. May the blessings of the Lord be upon you. We bless you in the name of the Lord. Happy birthday! Birthday to you. Happy birthday to you. Happy birthday. Happy birthday. Isn't it digital? Yeah, happy birthday. Ngozi, happy birthday. Oh? Happy birthday. Chigozie, what's your name? Awesome, Nafiabi Ikenna. Afiabi Ikenna, okay? So Ikenna, good to see you. Eh? Onye nwanyị nọ n'elu nọ. Chineke onye fly n'anya, anyị na-ekene gị n'isi ụmụ gị ndị nụnwa, ndị na-echeta ọmụmụ ha, ndị na-echeta ngọzi gị bụ Chineke nyere ha. Eze nke ebube, inyere anyị ha dịka ife na ndụ anyị niile. Ị na-agọzikwazi ha n'ụzọ dị iche iche, ha wee bụrụ ngọzi nyere anyị niile. Anyị na-ayọ ka ngọzi nụnwa nke i nyere ha rapụ egwu agwụ, kama ka ọ na-achawapụta n'ime ha niile n'ofu n'ofu. Ndị nọ na nyanya were ọgwụgwọ nsọ chọọ ha mma, ndị ọbụla nwekwa n'ihe ọbụla na-akpa ha n'etiti ụmụnne m ndị a niile, bịa gbolu ha mkpa ndị ahụ niile. Gọzikwazi ụmụntakịrị n'ụwa, mee ka ha na-eto n'egwu nke gị bụ Chineke, mee ka ha gbasie ike, mee ka ha bụrụ ụmụaka ga-abara anyị uru, mee ka ha bụrụ ụmụaka anyị ga-eji wee nwee aṅụrị. Ya bụ, I am blessing all of you in the name of the Father and of the Son and of the Holy Spirit. Amen. Please, the Divine Mercy prayers will start in just maybe 1 or 2 minutes. For anniversaries and for the first time worshipers, because we remember you, we won't be able to come out here because the prayers start in just 1 minute. Please, the Egwin family, Choka, Aibada na basement, immediately after Mass. Please, Otori Jesu. Otodrinu Jesu. Just ka m welụzie 1 minute wee kwuo obere okwu maka nwanne anyị nwaanyị Joy. Maka ndị amara onye anyị na-ekwu maka ya, nwata nwaanyị nụnwa na di bịara America. Oluo n'oge COVID di nwụọ. And ha mụtara mkpụrụ ụmụaka na-abọ, ofu dị 10, ofu dị 6. Nya ka emekatakwuru nke nwaanyị na onwe nwekwuo kansa wee nwụọ few days ago. So ụmụaka atọkịrị, a na-ewepụ na ha tọkịrị atọkịrị mbụ ụmụaka, afụkwuru etu esi ebuni ya maka ha enwere ikwu, ha enwere ibe, ịmago ndị bịara obodo na-aghọ onwe ha aghọ. So ebe nwa bụ ebe a ga-asị ha gbabata nwụrụ wee soro n'akata ụka. O teberokwudo aka nke nwaanyị Joy nụrụ anyị, di ya nwụsịgo tupu o nwee ike bịa, anyị na-aka ụka. Ya bụ bata anyị agbago mbọ gbalịsịa wee nye aka tupu ọ nwụọ. Ọnwụkwa n'aka na-agba mbọ ka enwee ike chọta, since na anyị amenwe ike bụ na nwunye na Nigeria, anyị wee sị na ọ ga-adị mma na enili ebe a, kama anyị ga-arapụrụ ya gọọmenti ka gọọmenti buru ozu eji etinye n'ime ịkpa. Anyị gbakwanụ mbọ wee chọta a grave so that ụmụaka nwee ike too ha si na ebe enili mama ha, ọ bụgodo ekpere ha ekpelu nne ha,
ọ bụrụ ngọzi ha gọzie elu nne ha. So since ahụ anyị na-achọ ego anyị ga-eji wee ni nwaanyị nụnwa, anyị agbakwugo mbọ nweta ebe anyị ga-ebeta nwunye ego na ndị funeral home. So ihe anyị need